O nwere gboo ịtọ enwere m chọrọ ka m metụ aka. Gboo nke mbụ bụ tupu oyibo abịa. Tupu oyibo abịa, eziokwu. Nke ahụ nsọ ahụ ndị gboo, ndị oyibo bidoro imesi ife ike n'ala Igbo bido na 1885, mgbe ahụ ka oyibo ruru ala Igbo ọfụma. Mgbe ahụ kwa ka ụka bịara bịa nọrọzịa, Katọlik a. Mgbe ahụ ka anya sị na oyibo bịara be anyị, bịa nọdụ, na-azụ afịa, na-azụ mmanụ, na-azụ mgbịrịgba anụ ha ji alụ akpụ ụkwụ, na-ego. Mgbe ahụ uru akwụsịgo. Mgbe ahụ ụka abịago. Mgbe ahụ ka mgbanwe nke izizi bidoro. Mana gboo nke mbụ bụ tupu ụka abịa. Tupu tupu oyibo abịa, abụ oyibo na ụka yikọ wee bịa. Oyibo na ụka bịakọtara.